Ndị Igbo ọ gịnị? Ana m ajụkwu na sị ndị Igbo ọ gịnị mere anyị ife eme sizie na ọhụrụ ọgwụ na oyi ere maka na asị na agbụsị gbuo otu na ọ mụrụ akọ. Ọ na-eme agbụsị bụ otu na ọ mụrụ akọ otu onye ọgwụ mara anya gbara mara ya achọghị ịmụ akọ ọhịa na-ewute anyị. Ka bịagoro na South East anyị n'obodo ndị South East gọvanọs a na-ekwu abịa na Anambra were Obianọ akpọkuo dike ọ gịnị? Abịa n'Enugu steeti gọvanọ na-achị Enugu steeti ugwu anyị gịnị na-emezi kedu ihe o ji wee hapụzie ewu ike ka ọ na-ata avụ na-achụ ngwere mgbahige aja okezi ikpeazụ na Abia steeti ọ gịnị? Hope Uzodimma n'Imo steeti kedu ihe iji wee laik ya ndị Awụsa hapụ ndị Awụsa ka ha bịa ọdọmineti hapụzie ndị niile bi ebi na obodo gị bụ ndị Imo Light Dave nwanyị gọvanọ na-achị Ebonyi steeti ọ gịnị emerighị ọgwụ? Echetara na mgbe ị na-eme ọfụma etoro gị etu isi arụ briji na-arụ ihe na-arụ arụ mana kịta azụ ana m afụsị gị anya ndị egwu n'ọnụ. Ka ngwunu nke wee eziokwu ka ngwunu ndị be anyị na-asị na nwatakịrị kpọkpọ ya kpọkọrọ ụmụazị ewere ewe kpọrọ aja ya bụ ife nwere ka ọ si wee dị o maka na mana manya brọda anọrọ ya wee na-eche wee chechache wee chechache obi wee na-asụ kọrọkọtọ kedu ihe eji hapụ nke abụghị ha nke nọọ ịmụ ya bịa ya Enugu Ebonyi na Igbo region na ọ ga-esi hapụzie gọvanọ Rivers steeti ọ na-achụ ngwere mgbahige aja. Ka njụgara ajụ wili Obianọ Hope Uzodimma ugwu anyị unu mee ife a ike na-eme ụna ya nwụ kedu ife kpatara ndị Igbo ji wee bịa na nke ikpeazụ wee were anya ukwu na selfish desire wee na-ere anyị ncha niile tọrọ. Ị na-ekwu anya ukwu kedu na ị na-ekwu anya ukwu onwe ha na-agba na mmadụ nere ihe na-enweta n'aka gọọmenti nwee ike kwechiri na o nweretaghị onye bụ onye alama jiri ma ọ bụ onye ihe na ya bata Fulani ya bata na Rivers steeti nke na-ewuchiri nke ka njọ ọwụ Enugu steeti na Ebonyi steeti wee ịmụ na ọkọnetịrị to ndị ala ebe fasi abata unu wee gba nkịtị. Ị na-ekwe ndị steeti na Ebonyi steeti e mere Enugu dị nso n'ụzọ esi eju agwụ Awụsa wọtọfụ nke dịzi na be anyị dị nso dị connected to Anambra and Abia steeti bụzi Imo steeti ka gọvanọ ha ga-eje nnabata ha were 8 million naira nye ndị maka efi tagosiri ihe ka ọnụbe ndị ha 8 million compensate dere ndị atagosiri ife ha atagwo na ihe ha n'iyi ha sị ha gabazie n'ikpe ka ngwa nke wee eziokwu nwere onye anyị na-agbatakụrụ iche mana ife anyị na-ekwu maka ọdịmma Igbo onye gbatara ile anya anyị fụ na anyị bụ ndị Igbo zuru ezu okwu anyị na anụ mmiri ọsọ mmiri anyị ife ọ na-ekwu maka Igbo apụtara nta wee wụrụ na gọvanọ na-achị Imo steeti wee sị na ndị na-akpọ ya Abuja med gọvanọ ma ndị na-asị ya Supreme Court med gọvanọ na obe ọrụ na enwetara ya eme arrest. Kedu ife imegoro ndị Igbo? Mba jee mba dee kụọrọ onwe gị aka clap for yourself igwe nwanne gị ijenara oke n'aka Chukwu mba ama Chukwu igwe nwanne gị ijenara oke n'aka Chukwu because a gwara gị eziokwu ị na-eme arrest ọ bụ na etu isi wee banye na-eme ọ na-agara gị ọfụma na-eme bido na-arụ ihe mmebe lọvọ ndị Igbo fụ ndị Igbo n'anya onweghị ihe etiri gị anya mana ebe bịa nnu anyị aka kpọọ anyị asị were ndị ukwu wee mere nwanne ọ ka anyị ji na-agwa gị asọkọta nzọ okwu emere gịnị bụrụ kọtara isi gwa egwe okwu. Tọpik anyị ji wee bịa n'abalị awụ ndị Igbo ọ gịnị ife omenuru onye ọbụla wu onye Igbo nọ n'ala Igbo gee ntị ka m gwa gị agwọ nọ n'akịrịka ndị ire anyị abatagwụkwa ndị Fulani na ndị Awụsa ndị ọjọọ abatagwụkwa n'obodo anyị nwere na-egwukwa onye isi anyị ntị ị ka na-ekwu ka dị na ọ na ibụzọ nke ebe Delta steeti ebe ka ụbọchị ụka nke a ọsọ na-agba n'ugwu na-agba kata gidigidi abịa chụọ ha ndị a na ebe ha na-akọ ife ụfọdụ bụrụsi ihe n'isi na-agba gidigidi gọvanọ na-achị Delta steeti Okowa kedu ihe what is happening? Ebe ka ị nọ your people are dying can't you talk? Ego ka enyere gị ife nwa ego ole ka enyere gị ihe echi wee jide ndị be anyị na-ere tọrọ. Deny your people, say your people tọrọ. What is all this? Ndị Igbo ka binye nọ n'ụla ụna na-egekwentị ife na-emenụ onye rara ụpụrụ ike nọ n'anyụ ka arụrụ ndị ilu ga-agbakwa gburugburu efuru ndị Fulani herdsmen ejugo mara mberecha anya fụ na ife ya bụ mba fụ na mba nna aba na ha awa ọkọcha fụ na mba nna aba ihe o ji na ha aba ha ntị fụ na ọ baa nke osi na nke abụọ ihe o ji na ha aba ha ntị fụ na nọmba 1 ha ncha nwechara private jet nwee private company na abroad maka ndị ji ụmụ ha mba ndị ọba leaders ụmụ ha n'obodo oyibo na-agụ akwụkwọ ha ma na-agba isi onwe ha ha afụ na ọgụ a daa na kpụrụrụ ha baa flight nwee na rie ka ụmụ ogbenye tagbuzi onwe ha n'afọ ihe obeji mara ndị Igbo ka ndị na-ekwu ịbanye na-ekwu ka mkpọpụtazi ndị ewere ka na-edivate from ihe a na-ekwu ị na-ekwu maka
ị na-abụ ide gwara ndị businessmen na-azụ afịa ndị wepụta dị hard encourage nwe ha na-azụ n'ọnụ sike nye n'ogbe ya na mese lockdown ka ife oriri bido mgbe ahụ o ji bido mgbe ahụ ọ siri ike o wee rụzie mgbe lockdown gacha goro ọfọzie 10 minutes ka ọ kụọ elekere 10 na akata ya gafee eburubezi ihe na-eke ndị politicians na werezie ego ahụ eji were nye ụmụ ogbenye were na-arụ stika na-ama na ahụ 5 kg ọga ndị Igbo niile bụ anya bụ ndị agụ anyị bụ ndị odogwu onye ọbụla bụ onye Igbo kwuru n'ụkwụ ka m gwanụ nke bụ eziokwu onye ọbụla si na Igbo enwere eze onye enwe eze na bie maka na enwere eze onye bụ eze anyị bụ Chineke abịama Chukwuoke abịama ọbịbịa ndị Igbo n'ebe anyị na-afọrọ taa ka o bido jee gụọ Baịbụl jee gụọ Jenesis ife ebe ndị Igbo bidoro nwanne m ka m gwanụ nke bụ eziokwu onye ọbụla bụ onye Igbo nọ n'ọchịchị iwe ruo n'ọsịsị sọsọ abaribe sọsọ sineta abaribe na nwee ike bụ ihe na ọ bụrụ na ha na-atara ahịcha mana ha nwapụ ihe nwere egwu Chineke na-apịasụ mana ọ bụla ndị ọzọ pịasụ 10% ihe ndị a na-apịasụ ma na ka m gwa gị abịa n'ala Igbo anyị nọ senators nọ na Anambra senators nọ n'Enugu senators na Anambra ịtọ Enugu nkọ Ebonyi Abia 12 Imo 15 ewe ebe n'ife niile enwe senators owuwu sọsọ abaribe ofu onye nwunye na-ekwute okwu ndị Igbo nwee ike chekwechiri isi nwike ugoro na gọvanọ ewebe na the whole 15 senators anyị nwere n'ala Igbo wụrụ ofu onye na-ekwu owe dị otu a kedu ka ọ ya adị na 14 ndị ọzọ tinye ọnụ n'okwu anyị enwere Judas ọ bụ na anyị sị na mmadụ 8 na-ekwu dị ma kasị na 10 na 5 wee furu ndị anyị egburu ọkụ ịmara Biafra na Chukwu ma ya kewutere ekemgbe ka m gwunu nke wee eziokwu egwu ma ọkụkọ na ntị ife a na-agwụ ife a na-ekwuve maka nzọpụta anyị ndị Fulani a na-ekwu okwu agbago anyị okirikiri bicha n'ime ọhịa ife ọta ya eme kịta ahụ bife ma ife na-eme nwoke na-acha blak eburu gafee ndị amị pịa gafee ọkwa egbe ka mgbanye gị ịma anyị na-ekwu sọmbara akpa ihe na-efule mana anyị na-ekwu with fact ebu trela na-eme trela bụ and the worst thing bụ na the enemy of ndị Igbo get ntị gwụrụ nwere enemy of ndị Igbo bụ Dangote iwu ọcha the whole truck niile na-abata ala Igbo na-ebubata ndị ugwu na-abụbata ndị ya na-abụ Dangote truck recently today ebukwa ha buara truck a na-eme offload ọ bụrụ mma a na-eme offload anyị na-ere mma nwe ha ji mma eme a na-eme offload anyị na-akpụ ọnabata Dangote truck chefuzie na ọ ka na-akpụ egbe ọ ka na-akpụ ụzụ na-akpụ ihe niile ka ihe ha ji mma eme a na-ebatasị ị mara ụfọdụ na-asị na head bridge na-emeri mkpọchi head bridge ka anyị nọ n'abalị a gee ntị 1000 ọ na-eme ruo anyasị femepe ụzọ trela ma trọk ife niile ka na-agafesi onwe ha mgbochi ihe onwe ya gbochiri oge ọbụla dị ebe akịta abụọ onye ebe draiva bịa rituo jekwuru ndị a sọ ya 2000 n'aka agwọ nọ n'aka gafee ị na-asị na ya dị safe ọ ga ya dị safe sekuriti anyị nwere na-egbu anyị gọvanọ of Anambra State hear me and hear me clearly gọvanọ Willie Obianọ hear me and hear gee anyị ntị send ya spy ka ha bịa na Ọnịcha briji ebe anyị ife na mere nlọkụ ọ na-abụ ruo n'abalị ndị mmadụ na-akpụsi ụra ha nwa na-eme biznes ha na-eme more than 3 million naira every day. Award is in the spy n'anya ka nwee ike si wee mee na Rivers State abịarụ ọfụrụ Igbo ka Igbo kpọrọ onye wọda jee na head bridge agbanye ọkụ ị nabazie onwe onye akụkọ anyị ama nwee ike je nọ gọvanọ Rivers State jere the whole entrance Bata Rivers were igwe gbachie nye Chirikilo bụ ndị mmadụ ka nwa na-emezi ba ije were ndị agụụ na-agụ tinye ebe a ma ndị akwụrụ ụgwọ ọnwa fana ebe na site mmadụ ego ọrụ ndị detan petrol ta anaghị fana na ego trọk eso and the worst thing bụ na ọ bụrụ ime ka ị nwute ebe ha na-anaghị ihe nwute ha bakara ha nwere ndị agbụrụ ha bịa ndị ọbụla araba bikọrọ ime moto gị nara gị ego so ibezi esi na vidio ha ajọ gị sị vidio onye bụ polis uniform ọ amị uniform asị no nwa nwoke ndị agbụrụ ese ndịrị na-anataghị ego ihe a bụ corruption ọ dịghị mgbe ọ badị n'ala Igbo dọka mmadụ nata biko ife anyị na-ekwu okwu na nchịkọta okwu anyị bụ biko ife ifere anyị na-agbagharị ife niile ahụ ka ọ dịrị anyị na mma maka na nke bụ eziokwu na ndị enye n'anya enwe efu na amamife na Chineke nọnyere anyị ewee na-agba anyị mgba ụmụ Chineke dịka eji wee gba Josef na akwụkwọ nsọ na bụrụkwa Baịbụl Genesis jekwufe Old Testament hapụgodu New Testament jekwugodu Old Testament ebe ife niile mere efu na anyị nwa bụ Israel a na-ekwu okwe na fa akpọka anyị asị biko ebe ọ bụla Igbo anọ na ndị ụmụ nke ka ije pak
ịmana ma obere oge ife iruo Lagos ndị Igbo nọ na mpaghara ụwa niile nọ gburugburu onye ọbụla na-ataba n'ụlọ oge anyị eji in fact anyị na-ana investment anyị na-ana Igbo n'ike na ebube biko sokwa onye ọbụla onwe ife ọbụla ị na-eme kpọnetebe anyị Igbo ka ọ ghara iwe ụdị emere anyị ugwu Awụsa enyi m nwoke rụchara ụlọ si suru sampalo na a na-ekwe ya 2000 ọ sị na onye asị ngwa hụrụ ụlọ gị naba ndị ada anyị ukwu ndewo ndị Igbo na-ege anyị ntị ọ bụrụ gwa gị na-esonyere anyị mụ nwa bụ okwu ọyọnụ jebag ezi nwa mụrụ kpọmba dịka Ancient Kingdom Ute my very own good friend bụ Odogwu na Nnobi ọmụnwa wukwulọra na Nnobi a na nsọ ebe ife niile bụ holi na azụ bekee Ricardo Baba